Ah, Uncle Wagaji. Uncle Wagaji. Waga waga. Kedu iji abịa m n'isi ụtụtụ na udo adịkwa? Ọ dị n'udo. Ọ dị n'udo. Ịma na ife ọkụkụ bụ mmiri atụ na ọ dị ya mkpa. Udo adịkwa gba iwe m Ife eji wee na-ekwu bịa bụ na nwa m nwaanyị a nke a gbara nkwụ ya mbọchị a. bụ Chidota m. Yeah. Ọ mụrụ nwa ụnyaahụ. Ọ mụrụ nwa ụnyaahụ. Ya bụ na anyị na-ekele Chineke. Ịghọtago? Ya bụ n'ụtụtụ echi niile, ife m na-achọ ịgwa gị bụ n'ụtụtụ echi niile nke a na-abanye A echi. na-eme ụka nwa. Na ana m mba, ana m eji ịfụgodo ya n'Ọnịcha echi. Afọ m aka isi ada. Ọ gịnịkwa? Isi ị na ọnụ aka m chetara Ọnịcha bọshin. Ụmụaka nke onye? Ndị Kaba boys wepụtara Ọnịcha. Kamakwa isi ga-ada na nakwa n'obodo na emewu ihe anyị Isi na-eme. ma ya adakwa na. Nakwa n'obodo na emewu ihe anyị na-eme. Ọ bụkwa na ụmụ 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 nwaanyị nji ha woghere. Anyị rawa ka anyị si ara ya n'obodo. Ọ kakwa mma. Isi ga-ada. Ọ kakwa mma. Isi nke ma ya adakwa na. Na ọ jee zuo ike. Mụsị na ya jekwewe ụlọ ekwo. A na-eje nke ọkara mma ọkara mmadụ ha. Anọwa m na be m. Jekwewe ụlọ ekwo. Onye jụọ gị ebe m nọ, sị ya na ha nọ na m anọrọ. Kpọọ ada nwaanyị, kpọọ ada nwaanyị. Sị ya na m anọrọ nta. Jekwewe ụlọ Anọba ekwo. m na be m. Isi ga-ada.